bịa ụmụ agbọghọ gbara ọfụ alụgasịrị di ndị anya nwee menu emeta mma eme a na-emeta mma onwe ha nke mere mekọrọcha ka ahụ dị ha mma ihe ọbụla ọsọ ọgwụ mee ama meta ha mma ọsọkwa dị eme elu ma a na chakacha ọsọkwa dị enya bịa ruo oria moto mee ta mgbe igboro chakacha nne dị emere enucha nna dị eme na anacha ụmụnne dị emere enucha biko asịrị ụnụ na iwu na ụnụ ga-anụrịrị di ya o nwere onye mmadụ ụnụ dọ n'ọnụ si na ụnụ ga-anụrịrị di ya kedu ihe kpatara ụnụ ji wee bụrụ nsogbu dobe nna ụnụ wee jebe ije dị kedu ihe kpatara iji wee bụrụ nsogbu iji wee nọrọ be nna gị wee jebe ije dị kedu ihe kpatara na ịnọghọ be nna gị si na ịmanụ di ya kedu ihe kpatara iji wee ruo be di gị hapụ nwoke mmadụ ya na-eme obiọma ị na-awagharị ọnụma n'efere ị na-eme ihe anya mmiri ị na-eme ya echeta ebebe kedu ihe kpatara ya nụ o nweghị ihe ị na-achọ be di gị ahụ ihe niile zuru gị oke mana eme enu mana onweghị nke a na-emeta gị mma onweghị nke ya adịghị mma n'ahụ ihe niile ị na-eri kọnyọ ọ ya adịghị mma n'ahụ irisie dịka eri eficha aka n'ihi na aha gị awụzi Chiamaka aha gị wụzi ihu ata m i wee bụrụ nsogbu niile iji wee nọrọ be nna gị bụrụ nsogbu niile iji wee bụrụ nwa agbọghọ were bụrụ ejebe ije dị ịmaghụ na ọ dị ka ijere ịnọ ka ị nwee ike ha nata ịma ha na ihe ahasịsị ọtụtụ ife n'ụzọ wee jebe ije dị ịma ha na ihe ekwụsịnata ibu arụ ụfọdụ ibu mgbe ewu nwa agbọghọ wee jebe ije dị ijeruzi ije dị wee bụrụ ọnwụnwa bụrụ nsogbu wee nyere nwoke ahụ na-anọghị nyere ezinụlọ ahụ na-anọghị mgbe ọbụla nsogbu mgbe ọbụla okwu na ụka ihu atamụ biko ihe m chọrọ ịgwụ ụlọ n'ụbọchị nke taa ha nọkụ n'ochi ha ka eji ịmanụ na-ewu nwa agbọghọ nọ na di na-eme ụdịka omume ya eme enu emetaghị mma eme na emetaghị mma biko ha ka eji sọ ha ka eji ka nwoke a na-anụghị mkpụrụ mmiri tọwa iko ha ka iji ka ezinụlọ a na-anụghị mkpụrụ mmiri tọwa iko na ọsọghị nwa okpuchi bịagwụ kedu ihe mere na ịma nzu ike imekọta na dị gị ahụ ere n'isiri imekọta na dị gị aha batakwu n'oge ị chọbụghị iji legwu wee kwezighi ọnụ kedu ihe kpatara na ịma nzu ike kedu ihe kpatara na ime nyere onwe gị aka ihu ahụ akọzighị amụ iwe gbanwee afa gị o wee were ihu ata amụ biko chegharịa na taa ugbo ọ bụghị ọsọ nwa agbọghọ na-anụbọghị dị ọ bụghị ọsọ maka na ụbọchị onye setịrịgo na ndebe digo achụ na ahụ a sịkwana na mmadụ merego maka na ọgụ ji aka gị wee meta ihe mere onwe gị onye kpara nkụ ahụ si ngwere bịara ya ụgwọ ịkpata nkụ ahụ ngwere abịara gị ụgwọ maka na onye kpatara nkụ ahụ ngwere ya abịarịrị ya ụgwọ ha ka iji gị nwa nwa agbọghọ n'ọba eti ya wụ eme na-enyocha eme na anacha iwe were ọgbata ofe nyere ndị ọzọ ọ bụcha aka ha n'ọrụ biko chegharịa were ilego bụ eze gị ọnụ maka adịka ama Ọnịcha gwara obosi daalụkwa